Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Onye so Peter Obi zọọ ọkwa onyeisiala n'ime afọ 2023, Dati Baba Ahmed, ekwuola ugbu a na ya bụrụ na ya onwe ya azọ ọkwa onyeisiala n'ime afọ 2027, na ya agaghị atụnyere onwe ya vootu ya bụrụ na Peter Obi na-azọ ọkwa ahụ, n'ihi na ya kwenyere na ọ bụ Maazị Peter Obi kacha tozuo oke karịa ndị niile nwere mmasị ịzọ ọkwa ahụ. Aka chịbụrụ steeti Kaduna Nasa El-Rufai ehiela n'ụlọ mkpọchi ụlọọrụ EFCC abalị abụọ ka ọ dị ugbu a, dịka abalị nke taa ga-eme ya abalị atọ n'ihi ebubo e nwere megide ya igwucha ndụ ego n'oge ọchịchị afọ asatọ ya dịka onye gọvanọ. Ndị ahịa na-eme njegharị iwe agala n'ihu ime njegharị iwe megide mkpọchi ntị ụlọọrụ NAFDAC nye ntụziaka ọchịchị etiti nyere ka akwụsị mmachibido nrepụ mmanya na-aba n'anya a na-erepụ n'akwụkwọ sache. Njinji jiri na mgbede ụnyaahụ n'obodo ahụ na ọchịchị kansụl dị nke steeti Enugu n'oge otu nnukwu osisi ndị nna nọdịwara agboo dara n'ala n'oge mmiri ozuzo kụpịa ụgbọala bọọsụ bụ ndị njem mmadụ 18 dịka mmadụ 11 nwụrụ pee n'ebe ahụ. Ọgwụ na ụbụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.